Igbo bụ Igbo, asị m ka onye chi ya zela. Tata bụ 4th of August. Abịa m na nke nwaanyị Ụmụoji ka m wetara ya dọla enye m onye ghọtago. Ekwesịrị m ichenjiri ya, mana achọrọ m ka o filie ya. Enwere ike ọ bụrụ na ọ fụbe dọla. Anọ m ya. Anọ m ya. Ọ na-emekwa? Daalụ. Anọkwa m ya. Ka m yala igbu oge. Inugo? O nwere onye nye m dọla m nye ya. Nke bụ amamihe bụ dọla. Ewetara m ya ka ife igwe dị ya $100. Ka ihe a na-akpọ dọla. Amakwa m ihe a na dọla kwa. Ee, ego ka ọ bụ. Ichenjie ya enye naira. Hey! Isi mmadụ ka ese ya. Isi mmadụ. Ichenjie ya enye ya ebe 100 and something thousand. A na-ekwu nke na-eme ọzọ a na-eme. N'oge ife ọ bụrụ na efunubeli ya before ka ifilie ya. Ego Obama. Jizọs. Ego Obama. So ebi echenji ya na main market. Isi m epe mpe o. Hey! Jesus Christ, onekwanụ. Ọ gịnị? O nwere wizi. Ọ sị m o tegokwa anya m ya mụnwa jidesie ya ike. Jide ya kpọmkpọm. Eme ndị nwaanyị amalụ m ya. Ọ gịnị? Nsogbu adịghị. Ka m naba before crowd A abịa. na-emekwakwa o. Hey! Jidesie ya ike. Ọ. So, Ọ ya adịrị gị na mma. Hey, ọ ya ezigbota nwaanyị, ọ ya taa, ebe emezughị ya emezu. Chukwu emezughị ya. Nwaanyị ya, that is ihe anụ akwa ọnụ osisi ya gị. Ihe ya na-abụ bụ ejima ejima. Ndị na-amụkwanụ, nkwụsị ose bịa Mana o nwekwa ebe Ee, ndị Zeus na Kraịst, ana m elezi ede. Ana m achọtakwa m. Ha na-abịa ego m ede. Ha na-abịa ego m esi. Na-abịakwa nne ego ya ede na ose na-atụnyekwalụ na ya. Ndị Roseus family niile, ọ ya adịrị unu na mma. Ihe ọ ya adịrị, that is it. Ihe ọ bụla unu na-etinye aka, mmaji kwuru mmaji, mmaji kwuru mmaji. Chukwu ya na ọchịchị kwuru ya na ọ bụrụ anyị nwata tupu anyị emechara ya. Ọ ya adịrị unu na mma n'aha Jizọs. Ọ ya adịrị unu na mma. Since ụmụ mmadụ dọla rugoro m aka. Dọla ya erube gị aka. Amen. Erugo m obodo oyibo. Amen. M na-eche ndị ọmụgwọ n'obodo oyibo. Amen. Ka anyị gwara eche agwụla akwụkwọ. Amen. Echego m. Amen. Echego m. Ụdị wivọn mma nke a na-adị eme otu a. Nke a na-adị eme otu a. O nwere egwu ime egwu a na-adị na-agụ atụrụ tam dọla n'otu. Atụrụ tam dọla n'otu. Mmanụ atụrụ tam ka nwa. Pụta n'ụzọ. Mba adị m oke. Waba. Akụrụkọ m dọla n'otu. Onye riri igbe m gbaba eru m, onye ọma bụrụ nwoke nwanyị lanụ, onye ọma bụrụ udere tupuru n'etu, onye ọma bụrụ nkashiba foloba, onye ọma Ngwanụ, bụrụ ọkwa dọla n'otu. Ngwanụ, Ọkwa dọla n'otu. Ngwanụ, Kuje m ọkwa dọla n'otu. Ngwa litizia, litizia, litizia nne m. Kọjá m dọla n'otu. Litizia. Ngwanụ. Amama so m eje. Hey, o nwere Ngwa bịa picture jide. ebe a. Ngwa jide o. Thank you. God bless you. Bless you. Echeta m. O, mma na-echeta. O. Ọwa ịdịla TV nsị na-awa na-awa.